soro n'ụmụ soro mbakwa oge nne Maria ka ọ na-agba anyị agbagburu Jesu n'afa na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke mbụ n'oge nnukwu emume nke ụka, emume nke anyị Jesu dị nwe anyị Jesu Kristi na afụfụ nke ọ talụ maka ihe anyị niile, oge emume nke anyị ji ajụ njọ niile, oge emume nke anyị ji eme ọpịpịa dị iche iche, oge emume nke anyị ji enyelụ mmadụ ibe anyị aka, oge emume nke anyị ji ekpe ekpele n'ụzọ pụrụ iche wee yọọ mgbaghalụ njọ wee nwee ike dọtuo amala Chineke n'isi anyị niile. Anyị na-ekene Chineke onye nọnyere anyị wee nwee ike isonye na nnukwu emume n'ụwa. Anyị na-ayọ ka Chineke nọnyere anyị ka ogologo oge ọpịpịa 40 days nke Lent n'ụwa metala anyị mmemme, wetala anyị ngọzi n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa ka nata isi anarụ nye Chineke ebumnobi ndị ahụ niile. Ezinụlọ Ịma Okeke na-ayọ Chineke maka ezumike mkpụrụ obi ya. Ezinụlọ Nweke na-ekenekwazi Chineke na-ayọ nchekwa bịa n'odudu ya. Kingsley Anyanwụ na ezinụlọ ya na-ayọkwazi ngọzi Chineke. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ha ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Ka anyị yọọ ayịyọ. Chineke ji ike niile, biko mụbaa ike ezi omume nke ndị kwerenụ
mgbe Kristi onye nzọpụta anyị ga-abịa, ka anyị were obi na-anụ ọkụ na ezi ọrụ nabata ya, ka anyị bụ ndị idoro nsọ nweta ọnọdụ kwesịrị ekwesị n'aka nri Kristi na alaeze eluigwe. Ayọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Chineke gwara Noa na ụmụ ya ndị ikom sị, ana m ekwe unu nkwa, unu na ụmụ unu na ụmụ anụmanụ ndị a niile so unu si n'ụgbọ ahụ pụta, anụ ufe, anụ ụlọ na anụ ọhịa ahụ niile, na agaghị m ekwekwa ka ejiri mmiri mebie ihe niile nwere ndụ n'ụwa ọzọ. Ihe m ji mesie nkwa ike bụ nke a: emeela m ka eke na igwurugwu m dịrị na mbara eluigwe, ka ọ bụrụ ihe ịrịba ama nye unu na ihe niile nwere ndụ bi n'ụwa. Mgbe ọbụla m zitere igwe ojii n'ụwa, aga m eme ka eke na igwurugwu soro ha pụta ìhè. Site n'ụzọ dị otu a, aga m echeta nkwa m kwere unu na ụmụ unu na ụmụ anụmanụ niile, na agaghị m ejikwa mmiri mebie ihe niile nwere ndụ n'ụwa ọzọ. Okwu nke ose bụrụ ụwa. Onyenwe anyị, ụzọ gị bụ ịkwadosi ike na ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onyenwe anyị, ụzọ gị bụ ịkwadosi ike na ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onyenwe anyị, ụzọ gị bụ ịkwadosi ike na ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onyenwe anyị, ụzọ gị bụ ịkwadosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onyenwe anyị, ụzọ gị bụ ịkwadosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Ụzọ gị bụ ịkwadosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onyenwe anyị, mee ka m mara ụzọ gị. Onyenwe anyị, kụziere m ụzọ gị. Mee ka m na-aga n'eziokwu gị. Kụziere m ihe a na gị bụ Chineke onye nzọpụta m. Onyenwe anyị, ụzọ gị bụ ịkwadosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onyenwe anyị, cheta ebere gị, chetakwa ịhụnanya ahụ ejiri mara gị site na mgbe ochie. Onyenwe anyị, were ihe ịhụnanya gị cheta m, n'ihi na ịdị mma. Onyenwe anyị, ụzọ gị bụ ịkwadosi ike n'ịhụnanya maka ndị na-edebe ọgbụgba ndụ gị. Onyenwe anyị dị mma, bụrụkwa onye ikpe nkwụmọtọ. Ọ na-egosi ndị mehiere ụzọ. Ọ na-eduzi ndị ụmụ
umeala n'ụzọ ziri ezi, na-akụzikwara ụmụ ogbenye ụzọ ya. Onye nwe anyị, ụzọ gị ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ Pita dị asọ dere. Ọ bụ ihe a kpatara Kristi ji were otu ịnwụ ọnwụ maka njọ, nwụchitere mmadụ niile ọnwụ. Onye ezi omume nwụchitere ndị ajọ omume ọnwụ, iji duruta mmadụ n'ihu Chineke. Ọnwụ ahụ ọ nwụrụ bụ ọnwụ anwụrụ n'anụ ahụ, ma e nyere ya ndụ n'ime mmụọ. Ọ bụkwa n'ime mmụọ ka ọ gara kwusara ndị mmụọ eji na mkpọrọ okwu Chineke. Ụmụ mmụọ ndị a bụ ndị jụrụ ikwere na Chineke n'oge gara aga, mgbe Chineke jiri ndidi chere ka Noa rụọ ụgbọ mmiri eji zọpụta mmadụ 8 n'uju mmiri. Mmiri ahụ bụkwa ihe eji atụnyere mmiri nke mmiri Chukwu, nke na-abụghị ihe eji asacha inyi n'elu ahụ, kama ọ bụ nkwa ejiri ezigbo akọ na uche kwee Chineke site na mbilite n'ọnwụ nke Jesu Kristi, onye rọgoro n'eluigwe wee nọdụ n'aka nri Chineke, ebe ọ nọ na-achị ndị mmụọ ozi niile na ndị niile na-achị achị na ike niile dị n'eluigwe. Okwu nke ose bụrụ ụwa. Mbeku ọ bụghị sọ na nri ka mmadụ ji adị ndụ, kama ọ bụ n'okwu ọbụla si n'ọnụ Chineke pụta. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Mark dere. Mmụọ nsọ wee duru Jesu banye n'ọzara. Ọ nọrọ n'ọzara 10 ụbọchị 4. Ekwensu nwara ya ọnwụnwa, ya na ụmụ anụ ọhịa bikwa. Ndị mmụọ ozi bịakwara nyere ya aka. Ma mgbe a tụnyesịrị Jọn n'ụlọ mkpọrọ, Jesu bịara na Galili na-ekwusa ozi ọma Chineke na-asị, oge ezuola, ọchịchị Chineke adịla nso, chegharịanụ, kwerekwanụ n'ozi ọma. Ozi ọma nke ose bụrụ ụwa. The 3 readings of today, here I go atọ enwe n'ụbọchị tata nwere ozi ịtọ ọ chọrọ izi anyị. Only 3 messages. Number 1, you are a covenant child. Gị na Chineke nwere ọgbụgba ndụ. There is agreement you have with God. And Chineke na-agwa ya n'ụbọchị tata, are you keeping that covenant? Are you a covenant child?
n'ihe ọgụ nke mbụ oge ụmụ Israel si na Egypt pụtara ma Sinai, they have a covenant agreement with God. Ụmụ Israel sị, ị ga-abụ chi m, aga m abụ nwa gị. On the day you were baptized, you enter into covenant with God. Not only you enter into it because you want to say no parents, but every holy Saturday you renew that your covenant. Ọgbụgbandụ. Anyị bụ ndị Igbo. Anyị mụ ihe bụ ọgbụgbandụ. Ọgbụgbandụ esika. Imebigharị ọ na-enye nsogbu. Chineke wee sị, mụ na gị nọ n'ọgbụgbandụ. Aga m abụ Chukwu gị. Ị ga-abụ onye nke m. Emebili ya. Ụmụ Israel mebiri nke ha. Gịnị mere ha? O were flood kpochapụ fa niile, destroy all of them. Remember ọgbụgbandụ. Chineke na-agwa anyị, on this first Sunday of Lent, na mụ na gị nwere ọgbụgbandụ. You are not an ordinary person. Oge ahụ fada were mmanụ ekuyiri ume. Ọ bụ dị ijego ebe na-egosi mmanụ a, mmanụ ndị ọzọ ọla bụ egosi ha, aka ka eji egosi ya, mana ebughara mmanụ ya na-ete gị n'iru iji ebe ọgbụgbandụ. Bishọp na-ekuyi ume 3 times, mee mmanụ ahụ ọ dị ndụ. Okuyi ume 3 times iji gosi gị na ị na-aba ọgbụgbandụ siri ike. Gịnị ka ikwu na ọgbụgbandụ ahụ? Aga m ajụ ekwensu otutie na nrafu ya. Agara m agabe dibịa, agara m etinye aka na ihe ọbụla rụrụ arụ, ihe ọbụla na-emegide Chukwu, agara m etinye aka. Kee ka ọgbụgbandụ gị dị? Are you still a child of God? A child of God is different from every other person. It doesn't dress like others. It doesn't speak like others. It doesn't behave like others. Oh yeah, but John will say, although you are in the world, you are not of the world. St. Paul, the Romans, says, do not conform to the standard of this world. Let me remind you, on the last day when God will call you, it happened here. I want from one night work in La California. Or happened here. So Sophia obandon gina chineke. Ina me hobun ina me cheto obandon gina chineke. Ina tiyake boboda cheto obandon gina chineke. Ina yakwa iji ikwu okwu reto obandon gina chineke. Ye chineke na wa be like Christ, think like Christ, behave like Christ, dress like Christ. Ozoma wena why only one person, the second thing. Only one person will take you away from Obuwandwa. Afonya Abu Satan, devil. He has only one mission: to remove you from being a child of God. And when we talk about devil, devil is one of the most beautiful things on earth. Devil is very cunning, very attractive, very enticing. And all you have to take you away from being a child of God. Can you give an example? Can you give an example? And I want to pay my car insurance. I've said it many times. I have to keep paying. They want to make car insurance $500. I went and got a flat. Again, no, St. Thomas Aquinas. Now I got a flat land. Full wallet on the ground. Awesome. God have answered your prayer. Pick it, you will see something. A pig gave me $1,000, the limit wallet. Awesome. You see, God loves you. You have answered, you have been praying and fasting. See, God loves you, He has answered your prayer. With a 500, what your car insurance. With a 500 machia, but solve problem. Who is talking to me? Very sweet, very deceitful, very enticing, very cunning, very sneaky. Because a silent voice as Ebukwa Father.
God said, get out. Because the voice is always loud and always enticing and trying to get you. The small voice that says, no number there, but call that number. Or make one number, you become foolish. You go another yoga. And by tomorrow you will not drive again. Or say, call that number. You are a child of God. You are a priest. And I called the number. The person Abia said, I have been looking for my wallet. Where are you? I want to born or pick the wallet. Said, thank you. Move. You see, you are stupid. Only thank you, go away. Don't see, you are stupid. You will suffer. You will suffer. You are stupid. Devil is always beautiful, sweet. He comes when you are weak to destroy you, to take you from being a child of God. And nobody, including me, including Father Nze, Ezora, including everybody, nobody is above that temptation. Even Dr. Neba, Ojide Opiakasiagi with the devil. Ochore monye ebo. Obe kutere ola odara atu egwu. Obe kutere Jesus in the wilderness. Bia nwaya. Obatala family o le zide la nwunye piasa. O le judu umunne piasa. Ebe obula obatara piasa. That's why Paul where I say like the guarantee correct say your enemy the devil is roaring around like a roaring lion looking for someone to devour. You have the thought in stand strong in your prayer life. The thought in. If you want to defeat Satan, if you want to remain to be a child of God, only one thing, your prayer life must be strong. Pope Benedict says, show me a powerful Christian, and I will show you a prayerful Christian. And that's why devil man, not better but the only weapon. Or did I keep better? If you give me a chaplet, or be each hala chaplet, or brew confusion beer. I don't know, you know, watch what TV, when I throw you know what a phone, when I throw you should have a phone, because devil doesn't want you to pray because it be the little better in a kingdom of Satan. Oh man. Instead of better, he complain, but complain doesn't solve problem. Devil know what better udade utio bagara. Tiegi ukwono juzo kule kwila kola la kosoro ye na bagara. Because I have solved problem. Come on, I'll multiply here. Man, I just kneeling down. If you kneel down and pray, devil abafu udabata dena wunya dena mozo. Man, it won't allow you to do that. Come on, you not complain. La baso samba. Na anyisi mecha oboda le America ma gwa lo nwa ya na chi. Devil is very deceptive and cunning. Chineke na gwa no but start. Prayer is the key. But when you wake up, no. When you wake up in the morning, what's the first thing you do? You grab your phone. First thing in the morning, you just woke up. The greatest miracle of your life is waking up in the morning. It's a miracle, it's a gift, it's a blessing. Obra alam otregi. It's an alam otregi. What alam girl of Grace Funeral Home? Tear above, they will never wake up. Oh God, want to give you a new day. You are in charge. You are not in charge. It's God. So when you wake up in the morning, what's the first thing? God, thank you for this gift, this miracle. Just a little prayer. But phone. Oh, one day later was with him back. But I'm as you is all I had in charge. Nah, but when I get that was boom, or bring back each other. Bragaba. Until force or cushy on is trouble there. Prayer. How is your prayer life? In the morning.
This morning, as you go na Almarola my Monodis hospital. This morning, Madeto, I'm gonna come. Remember, last year, the Igbo community, de la Valley Stream, Igbo Mass ka kachara etu a, mada taburu da nwo. Ya grew reading that nwo. You don't know what will happen in 10 minutes time. Even in 10 minutes time, you don't know what will happen. I know 10 minutes, that's why God, as a child of God, you must be prayerful. Is the key. A powerful Christian is a prayerful Christian. There's another prayer that's very important. I ask you, when was the last time? When was the last time? A couple that prays together live in love. A couple that prays together live in love. Because if you do the let's pray. You don't pray together? You drive together? You go to restaurant together? You go to mall together? You go to work together? But to pray together is a problem. The devil, he will not allow you to pray together. When was the family gathered together in prayer as family? When did you pray as a family? Pope John Paul II said the family that prays together stays together. When was the last? You can do everything. If the Holy Spirit before use restroom, restroom. You know, you only restroom, you marry only bath. This period, Jesus, the reason of today is reminding us one thing. If you want to be a child of God, be a person of prayer. Ekwem n'otu Chineke onye mere n'igwe na ana ihe dum a na-afụ anya na ndị na-anaghị afụ anya otu onye nwe anyị Jesu Kristi so otu nwa Chineke mụrụ nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si na ezi Chukwu amụrụ ya amụ eme ihe eme ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbanata o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ka ọ taa afụfụ ọnwụọ enye ya o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu gụrụ n'eluigwe nọdụ n'aka nna ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe onye ọchịchị ya na-enweghị njedebe ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna na nwa pụta onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ amen. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya tata ka ị gosila anyị n'ụzọ pụrụ iche na anyị na gị gbalụ ndụ na we are people of covenant. Ugbu anyị na-achọ iweluzi onwe anyị
nye gị n'ụzọ pụrụ iche iwere ọnọdụ ndụ anyị niile gosipụta gị. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị. Dị nwe na anyị nụrụ anyị anyị. Dị nwe na anyị nụrụ anyị anyị. Onye mere n'igwe na ka anyị natazia n'isi ana rụnyere Chineke ebumnobi ndị ọzọ. Ibo Chukwu ịbụghị mmadụ, Ibo Chukwu ịbụghị mmadụ, onye na-eme mma. Ibo Chukwu, Ibo Chimo, Ibo Chukwu ịbụghị mmadụ, aka na-agwọ ya. Ibo Chukwu, Ibo Chimo, Ibo Chukwu ịbụghị mmadụ. Chineke onye Fulani Ibo Chukwu ịbụghị mmadụ, Ibo Chukwu ịbụghị mmadụ, Ibo Chukwu, Ibo Chimo, Ibo Chukwu ịbụghị mmadụ. Chineke nna dị ebere dị ịfụnanya, anyị abịakwutego gị. Anyị egosigokwu gị ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị, ọnọdụ ndụ anyị niile, ezinụlọ anyị, ụmụntakịrị anyị, nyanya anyị niile, ọgba aghara niile, ajọ ọnọdụ gbara anyị okirikiri. Anyị ma nke ọma na ọ bụ naanị gị pụrụ ịtọpụ anyị n'agbụ ndị ahụ niile. Ọ bụ naanị gị pụrụ inye anyị nwere onwe. Ugbu anyị na-agbanwekwazi, na-akanyekwazi n'onwe anyị ọgbụgba ndụ nke anyị na gị nwere. Anyị wee na-asị ka ọgbụgba ndụ n'ụwa bụ the point of contact for your deliverance upon our lives. Ka aka gị jigidesi anyị niile ike site na Kristi onye nwe anyị.
ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Chineke ji ike niile, anyị na-arịọ ka ime ka anyị kwesị ịhụnyere gị onyinye ndị a anyị ji eme emume nke mbido oge dị asọ nke ncheta ahụ Kristi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị na onye lụdọ welite n'obi ihe nọ. N'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi bara uru na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile, onye nwe anyị nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, onye buru ọnụ erighị nri nke ụwa 40 bịa were usoro emume ebumọnụ nke a gọrọ Chineke. Ọ kpachapụrụ ọnya niile nke agwọ mgbe ochie kwere anyị, bịa kụziere anyị imeri arụrụ ana niile nke ekwensu, ka anyị were obi kwesịrị ekwesị mee emume ihe omimi nke ahụhụ na ọnwụ nke onye nwe anyị. Ndụ nke ụwa gacha ka anyị bata na mbilite n'ọnwụ ya dị ebighị ebi. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Nna anyị dị nsọ, ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị arịọ ka ido onyinye ndị a nsọ site ịrụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara. O were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa.
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. nna cheta nzukọ gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya, gozie Pope Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngozi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, Fortunata na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụwa niile. Amen, amen. Zọpụta n'anya anyị na-arịọ gị osebụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebe. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyarịta n'onwe unu ekele nke udo.
ụmụnne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọdọri nke nwa atụrụ Chineke. Karụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe.
Ka anyị ya ayịyọ. Onye nwe anyị, i jirila achịcha nke n'igwe gbaa anyị ume, biko nye anyị okwukwe dị ndụ, nchekwube eji aga n'ihu n'ịhụnanya siri ike, ka anyị wee mụta inwe agụụ maka onye ahụ bụ ezigbo achịcha dị ndụ. Anyị ewere bisie ike n'okwu niile si n'ọlụ gị pụta. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Okay, ndị be Nweke, unu dị ready? Unu abịa for Thanksgiving procession. The choir. Koyo mema, koyo mema, koyo mema. Koyo mema, koyo mema, koyo mema. Koyo mema. Koyo mema. Koyo mema, ngorangorondo, koyo mema. Koyo mema, chine mema, koyo mema. Koyo mema. Koyo mema, oh mema. Oh mema. Oh mema. Oh mema, koyo mema. Koyo mema, koyo mema, koyo mema. Oh mema. Oh mema. Oh mema. Oh mema, koyo mema, koyo mema, koyo mema. Koyo mema, chinenye nwa, koyo mema. Koyo mema, ngorangorondo, koyo mema. Koyo mema. Koyo mema. Koyo mema. Koyo mema. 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 Koyo mema. Onye nwe anyị Chineke napụrụ ife ndị na-ebuli m ezinụlọ Nweke elu na ekpere n'ụbọchị tata, ebe ha bịara ikele gị maka ihe ọma niile ị na-eme na ndụ ha. Isi onye kene gị na ị ga-egozi ya. Ị gwọrọ mmadụ iri ekpenta, sosofu onye bịara inyekwa ya ngozi n'elu ngozi. Ana m ayọ ka inye ezinụlọ Nweke ngozi n'elu ngozi. Gozie ha n'ihe niile ha na-eme, gozie ya na nwunye ya, gozie ya na di ya, gozie ya na ụmụ ya, gozie ya na aka ọrụ ya, gozie ya na arọ niile ndụ ya. Were amara gị chọọ ya mma, chedo ya ma gozie ya, were adịmasị kpụdebe ya nso ka ọ mara gị oge niile nke ndụ ya. Give them long life and all the holiness of life and the prosperity they need. May their children be their joy. May their children grow to be great. Kamara ụba na ebe ha nọ ma na-echedo ha ma mee ka ọgbụgba ndụ gị na ha nwụrụ ka ha ghara imebi ya na ndụ ha niile site na Kristi onye nwe anyị. I pray upon you the goodness and mercy of God shall follow you all the days of your life. You shall dwell in the house of God forever and ever. May Almighty God bless you, the Father, the Son, and the Holy Spirit. Anyị gatụrụ Chineke mma onye nwe anyị ime na ga-amatụrụ Chineke mma onye nwe anyị ime na anyị gatụrụ Chineke mma onye nwe anyị ime na ga-amatụrụ Chineke mma onye nwe anyị ime na ga-amatụrụ Chineke mma onye nwe anyị
Otodri Jesu. Second collection. Ekene onye dịrị m ga ndụ n'ụwa omena. Kainganye ekene onye dịrị m ndụ n'ụwa omena. Kainganye ekene ekene onye dịrị ndụ n'ụwa omena. Otodri Jesu. Parish announcement. We have exposition of the Blessed Sacrament every Thursday in our church from 4 to 7 p.m. Come, let us adore him. We need volunteers to participate and to lead prayers in English. Our Igbo community, that is this community, in collaboration with other African communities, invite everybody to the annual celebration of the flight of the Holy Family into Egypt, Sunday, 25th. Sunday Gabiabia. Here at St. Fortunata, 1:30 p.m. The main celebrant will be the Most Reverend Bishop Witold Rozwiski. We hope that everybody will join us. Bring friends, distribute our flyers. We want everybody to participate. Please support Salve Regina Catholic Academy's raffle fundraiser. Tickets are on sale at the rectory for $20. For further information, see the bulletin at the back. The Lenten fasting and the abstinence regulations can be found in the tablet newspaper on page 4. Please pick a copy as you leave the church. Mass and Stations of the Cross every Friday during the Lenten season at 8 a.m. and 7:30 p.m. Bilingual. Kindly, we request that after the conclusion of the Mass, you exit in silence, as we are in the house of God and should refrain from speaking loudly. Thank you for your cooperation and support. The rectory office will be closed on Monday, the 19th, in commemoration of President's Day. Monday is a holiday. Okay, Biko, just like we already announced, Sunday Gabiabia is the day we've been waiting for. The flight of the Holy Family into Egypt. That's our own celebration. The Mass is scheduled to start at 1:30 p.m. But what does that mean? That we, the people mega organized, next celebrate, it should be here at least by 12:30. By 12:30. Let us not wait for the bishop to be here before us. Last Saturday, that's yesterday, we conducted rehearsals. We invited everybody, the choir members, the altar servers, our children, and they were here. They were here, their parents. We thank the parents for bringing their children. I know there are other children, none of our kids, none of here yesterday. So we are going to have another one, the final one coming Saturday at 1:00 p.m. in the basement of the church.
In the choir, we just saw a few choir members, so we ended up practicing with the children, and they learned some songs. But this Saturday, 1 p.m., we want all the choir members to come and practice. Please, come and rehearse with us so that we sing in unison on Sunday and impress the bishop and our guests who will be coming. So, Biko, Onya Ola Kwada Kwado, be here exactly at 1 o'clock, like we did yesterday. It was so marvelous, and was impressed by the presence of our children who came, whose parents brought them to the place. Okay, last Sunday, I conducted the condolence visit to our bereaved family members, the Okikewankwas. In fact, members of our community also surprised me by the number of people that were there. And we were able to meet up. Emechakwa ndị chọrọ ịga meeting ndị Igbo aga ndị chọkwa watch the march. They didn't miss anything. Unfortunately, it didn't go as we wanted, but we praise God for making everything possible for us. All right. On Wednesday, when a birthday today. Ulama. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday to you. Happy birthday. Happy birthday, my dear wife. Happy birthday to you. Enyemaka dị n'afọ dị nwenụ osebru wanụlaghị anyị. Chineke nna dị ebele dị ịfụnanya n'elu nwa odibo gị ka ọ na-enwe aṅụrị n'ụzọ pụrụ iche n'etiti ụmụnne ya niile maka ngọzi nke ndụ nke inyere ya, maka ịfụnanya nke igosili ogologo ndụ ya niile welute n'ụbọchị tata, maka di nke inyere ya, maka ụmụntakịrị nke inyere ya, maka ọpụpụ ya niile na mbata ya niile. Chineke, ọ bụ ihe ndị a niile ka o jikọtara aka ọnụ wee na-eto afa nsọ gị, eze nke ebube. Ebe ọ bụ na ọ bụ onyinye si n'aka gị bụ Chineke bịa ka ọ bụ, anyị na-ewerukwa na-enyechi ya gị n'aka, n'ihi na ị gwara anyị n'akwụkwọ nke John 10:27 n'ihe ọ bụ na-etinye n'aka gị bụ Chineke na ọ da-adafu na ata adafu. Anyị na-ewere ndụ ya na-etinye n'aka gị, na-ewere ezinụlọ ya na-etinye n'aka gị, na-ewere ọpụpụ ya niile, mbata ya niile na-etinye n'aka gị, wee na-ayọ ka aka gị jigidesie ya ike. Mee ka ọ bụrụ a covenant child, ka ọ bụrụ nwanyị gị na ya ga-agba ndụ n'ụzọ pụrụ iche, ka amara gị balie ụba, balie ezinụlọ ụba, n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ka Chukwu jikere na-egọzie gị nna na nwa na mmụọ nsọ. Happy birthday. Otodri Jesu, Biko, always something, I didn't forget about it. Our bereaved, our deceased member, Oibe Okikewankwo, I quickly made donations for him. But Mona father equal about it. I said, I do be a major flight. As we agreed on before, after the flight celebration, we will do that free will donation for that family.